malega oyibo nke nwere chukwu na malega na chukwu bụ nnadi mo chukwu bụ nne mo chukwu bụ nwene mo uche nwa ọkụkụ nwanye ọgwachi obi kọkwala enu ị na-eje oyibo ka nkwale enu m oyibo ka nkwale enu m oyibo ka nkwale enu m n'ọbụ na m kele onwe m amambi iwe ndị enu amambi iwe ndị n'ije n'ụwa na oyibo ụwa ka jede teacher when did nonsense make it now we can say go on your wash yours you won't with them to book a little
kweke nemo emundana kweke watuba mujo wakinao ani nebele mwenye koju kamo nemuro zube nemo nemo nifafumo wakaria mo nemo yasimukene mbejibi yasimukene mwamibi na watakotu mwamibi bekene yo awala nemo alobi wande nemo noga delege ma oji chukwu bulu so nemo na bala gbaja kwa onenu wa ochebe no ni won meri na je nenu wa anana no ni won meri onana onye nwere chukwu no nwere ife de mani je no isioma wala ma chukwu wike wala ma ya ne fani wala ma abudi mele wudi ebube ni sunamba ko osimuke na bulusu wobuo ijolo mama na no mekene yekene amalobi wa mpeyi ona mari bara ba wu mogwo araba mekene araba je araba kamala mekene yo ya madu bibo achukwu kele ụwa nenu mo achukwu kele nụ na mekene Jesus nwa David odube enyi o na-ebi n'ije odise bụrụ ụwa na-edu enyi ochukwu na-abịa eme na dị ọgbọgụ nwa nwe yo uche nwa ọkụkụ onye ọgbachi na-arịọ ihe n'enu odise bụrụ ụwa dube enyi amamiwe ndị o n'ije ogo chukwu abịa ememe kene otito dịrị chukwu otito dịrị chukwu otito dịrị chukwu na nwa bụ Jesu kebi nwa dị gwe o mekene una marigo kebi nwa dị gwe n'ụkwụrụ nọ ọmala obi nwanne ọgbọgụ nwa mgbe yo ọsịmuke na ụmụnne ọsịmuke na shedi nwa dị igwe anya kenu ndị na-eme mma mụbụrụ nọ ndị ọma mere ọgụ afọnanya kebi nwa dị igwe onye ụbụrụ nọ nwanne maọbụ nwa mere ọgụ afọnanya eshedi nwa dị igwe onye ụbụrụ nọ onye mụwa ọsọma mere ọgụ afọnanya osuba nwa nkecha onye ụbụrụ nọ aka na-ele mmanya nwa mere ọgụ afọnanya mena nwata gọm nwa nkecha nwa mere ọgụ omemere ọgụ afọnanya na Canada n'akwado ntị onye ụbụrụ nọ
banya Ono lo go won to boda mare ma. Oju mo tu bonya ma ni gbejele be yi. ọka China Akani lo no no. Agama mo na ma tension no a. Ono na dola. Ya ti kele je mo na, ba ti je mo na le de fi. Osuba Makecho Osuba mo tension no a. Lori mo ko mo tele be yi. Blessings rentals. Money talk no a. No ga ni deji. una marigo chedu sipai si ma wono ma pelo ko chedu pesi si mai wono bolo no ma pelo ko China State Nigeria Limited yo mekena mane mo no ma pelo iduma bala yusuo na Lagos yo ndi neme mo ye pelo ko ọganisuo iduma bala okolo n'ogogo ya na susi fanyi wọn buọ onye bulu nọ nwanne m ọbọ onye ọnwa mmiri ọgba fọnanya Anya kenu no, omo bolo no, bolo na kwesi o, ni belo ko wa funanya. Anya kenu no, omo bolo no, bolo na kwesi o, ni belo ko wa funanya. wọn fọwọ́ ebite onye bulu nọ ọyịmụ ụwa nwa mmiri ọgba fọnanya onye ọnwa toni ya si m kene dadi nwanne sike nwanne ya na dadi wini nwoke onye bulu nọ onye ọnwa na-eme ọkụ nwa mmiri ọgba fọnanya Honorable Adingupuo, Paulo Nwadingupuo, Field Foundation, onye mmele ọgụ afọ o chariri nwa mgbenyo, ọ na-enyelu mmadụ aka, ọ na-ebibu nwa ogbenye, nwa mmele ọgụ afọ Field Foundation. Chairman Field Foundation, Chrissy Nwadigbo, nwa mmele ọgụ afọ Umubulu no, etiti amaka mma, etiti ọma mma, ọ dị na ade ya ejebezi. Umubulu no, etiti amaka mma, etiti ọma mma, ọ dị na ade ya ejebezi. Etiti ọma mma, ndị amaka mma. Janet Adigwe, Nwadigwe, ya bụ ịda mmiri ọgụ afọ n'anya edugwọpụ onye ukwuru ụlọ nwa mmiri ọgụ nwa mmiri ọgụ afọ n'anya Anya kenu no, omo bolo no, aja mma bolo na kwesi o, ụmụụlọ ni belo ko wa ndị ọma funanya. Anya kenu no, ezi Nwadigwe jakada bolo na kwesi o, ni belo ko wa funanya. nwa dike ezigbo ọyị Ụmụ ọchịchị ọma na-ekene ekene. Ndị mere ọgọ nọ. Ndị nwa gbara ya izu ekene ekene shi. Ndị Chukwu were achụọ, ndị Chukwu gaji agọzi o. nwatị nwoke ata kene kene Unu ga na-eje ekene bata bata. Anya ekene ụmụ, ụmụ bolo nọ. ndị ọma Bolo na kwesi o, ni belo ko
Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.